Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite NWA Adama anyị na-agbụ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, ụkwazụ ọrụ mmụọ dị iche iche. A sị na chi tata bụ nkwọ ga-akwọtara gị ihe ọma. A sị m na ị ga-adị ka echi, na echi adị agwụ agwụ. A sị m na ọmaka ga-emere gị. A sị m onye chụba gị ya gaa. A sị m na onye fụrụ ụlọta nwụ ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m na akakaka ya amaghị jijiji ya amaghị. A sị m na aka ọbụla na-ama nzu ama amanata unyi. A sị m ihe ọma dị n'elu ya dara ọnana, ọ dị n'ana ya pụrụ ome. A sị m ebe bere ugobere nkesị ibi ebere ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya ihe m kwuru, maka na ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ. A sị na ọ ya agasịrị gị. A sị m n'ụbọchị ihe ga na-aga okporo ụzọ n'ụkwụ ama apụghị ama. A sị m na ị ga-azụ ka afịa na ịma ana ka afịa. Anyị na-agụkwazi ọfọ agụgụ m ọfọ na tempụl n'ụtụtụ, chụọ aja isi ọma, chụọ aja ihe ọma dị iche iche n'isi ndị enyi m niile na ndị na-egburu mmụọ anyị ji arụ ọrụ n'Ugochi tubelu anụ dị iche iche, na ndị anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-agọ ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Ọ dị very effective. In fact, e nwere massive success response n'isi ndị niile ji ezi obi ha niile wee na-agụ ya bụ ọfọ, ma ndị rugoro ọrụ mmụọ ma ndị arụbara, ma ndị bụ na ha tiri eti na ha enwere ego ha ga-eji rụọ ọrụ mmụọ. A sị gị gụwakwa ọfọ, na-ayọ ndị gị na ha so n'ọha eweta ego ka ị rụọ ọrụ dị n'ụzọ gị. Nke bụ eziokwu na ị na-eme etu a na ego ga-abịa. O megoro ọtụtụ ndị mmadụ, anọ ga-emere gị ise. Na-agụkwazi ọfọ n'isi ndị enyi m ndị na-ahụ ha na-erecha vidiyo anyị, ha tụsara ya ndị ọzọ ka ife ọma mere nụ ma ife ha nụrụ ka ndị ọzọ nụkwa. A sị na ụnụ ga-adị ka echi, maka na echi adị agwụ ọgwụ ise. Abịakwa n'ụbọchị taa si na ihe ọma na-eme emere gị onye ọma na-ege ntị, onye ga-abụ igecha ntị tụsara ya ndị ọzọ. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Agwa m ndị mmadụ chigatakwado n'ọdịnala Igbo na ọdịnala Igbo bụ ụzọ ndụ, wee kọwalụ ndị mmadụ ọdịnala Igbo. Onye na-agwọ ọgwụ abụrụ onye ọdịnala Igbo. O nwere ndị bụ ndị obi ọjọọ. Onye obi ọjọọ, ọdịnala Igbo does not support evil heart. So ụnụ etinyezina na ndị na-agwọ ọgwụ bụ ndị ọdịnala. Ọ bụrụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ dịrị onwe ya iche. Onye na-enwere obi ọjọọ ma onye na-eje na be dibịa si dibịa gwọrọ ya ọgwụ ka o gbuo mmadụ, ma dibịa na-agwọ onye bụ ụdị ọgwụ anwa, abụrụ ndị ọdịnala. Ịghọtara ya? Ka ịghọta ihe ọdịnala, akọwago m sị na ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala bụ onye na-asọ nsọ ana. Ịghọtara ya? Na-asọ nsọ ana, mara na ana na-egbu mmadụ. Ọnya bụ ọdịnala. Echiri m ọzọ Eze-Ana, ma always tell you the pure truth, because eduru m n'iyi na m ga na-agọdoro ana na-ekwu eziokwu mgbe dum saa ile. So eziokwu ka m ma agwa gị, ịgwọ ọgwụ eso n'ọdịnala. Ịgwọ ọgwụ bụ evil practice, corrupt practices ndị mmadụ mụtalụ through magic na hypnotization.
ihe ndị a bụ ihe civilization wetara. Ọ ndị na-achọ shortcut ka e wee nweta ihe nwe ọchịchị obi ha, therefore he follow the shortcut. And I can tell you na-enwere so much danger in following shortcut, especially in natural things that involve nature. Ịghọtara ya? So isi na onye na-agwọ ọgwụ ma nwanne nna gị, ọ bụrụ nwanne nna gị nọ na vileji adị eje ụka, ịkpọ ya onye ọdịnala maka na ọ dị eje ụka, ịkwanyezere ndị ọdịnala maka na o nwere obi ọjọọ na-egusi ndị mmadụ. Ọ bụrụ ọdịnala does not support you wishing another person evil, because ọdịnala believe in love, karma. Whatever you sow is what you reap. Onye ka ekwu na akwụkwọ ndị ụka ọbịa Galatians 6:7, God can never be mocked. Whatever you sow is what you reap. So ezigbo onye ọdịnala na-asọ nsọ, ezigbo onye ọdịnala ara agwọ ọgwụ, ezigbo onye ọdịnala ara emegide mmadụ, ezigbo onye ọdịnala cannot think evil against fellow man, because what goes around comes around. Ịghọtara ya? Then isiokwu ji bịa n'ụbọchị taata bụ ihe gbasara ịlọ mmụọ n'ọdịnala Igbo. Gịnị ebe ịlọ mmụọ? Ọ bụrụ na ị ga-elota mgbe gboo ka nwere onwe mma atụ, o nwere ihe a na-akpọ ịlọ mmụọ na be anyị bụ Oraifite ntaya na-edo niile, ana amakwu na ọdịkwu na be ụnụ, kama o nwere ike ihe ụnụ na-akpọ ya dị iche na ihe anyị nwa saịdị a na-akpọ ya na Anambra steeti. Ịlọ mmụọ bụ elotara m mgbe anyị dị na ụmụazị, esogo m nna m akpọrọgo ma eje ya once. Etu esi eme ihe bụ ndị niile nụrụ nwaanyị na famili dị etu anwa ya ngwuru na famili, ndị niile nụrụ nwaanyị na famili anwa, ndị ọgọ niile ga-asị n'ụbọchị dị etu a na ha na-abịa lụrụ mmụọ na ngwuru bụ onye dị etu a. Ha bịaruo na mgbe anwa ha ga-ebu ma nri, ha ga-ebu ma mmanya. Nna ọgọ ha nwoke abịa na bie ga-ewetakwa ma ọjị ma ihe ndị ọzọ iji wesị ha nnọọ. Abịa mgbe ahụ ka ha ya afụ ụmụ nwa di ana niile, ụmụ nwa di ana niile ga-ezu. Emechaa ndị okenye anwa abịa na ngwuru ya, ụmụ nwa di ana ya niile bịara ga-awa ọjị gọọ ọfọ maka ọdịmma nke ụmụ nwa di ana niile, kpọkuo mmụọ niile nọ n'ala be ha ka ha gọzie ma chekwawa ụmụ nwa di ana niile. A na-akpọ ya ịlọ mmụọ. Ime ka ụmụ nwa di ana anwa rededicate ha back to the entities of powers. Ịmụrụ na mmụọ so nwaanyị, ịmụrụ na mmụọ so nwaanyị na-eso ya abịa iche dị ịmarọ. Onye abatara na mmụọ ọbụla na-eso nwaanyị amụọ nwa, anyị nwa na-agba family ebi, mana anyị ji asị gị ya mother's maiden name, bekee ji ya connect mmụọ dị na ngwurube nne ya. Mmụọ na-eso mmadụ o siri n'ikwu nne, o si n'ikwu nne ya. Ịghọtara ya? Na ọ bụrụ na ịghọta ya etu a, ịghọta ka m chigagoro azụ n'ihe gbasara omenala ka inwe ike ghọta ya ọfụma. Abịa n'ụbọchị a na-agba nkwụ nwaanyị, o nwere omenala pụrụ nnukwute iche a na-eme. Omenala ahụ abụrụ fun fair, ọ ihe nwere nnukwu meaning. In fact, ọ ihe gbasara ya ka eji wee zukọ n'ụbọchị a na-agba nkwụ nwaanyị. Ka m ji chọọ ka m chigata elu a obere ka i wee ghọta ya ọfụma. Mgbe a na-agba nkwụ nwaanyị, o nwere ebe a ga-emeruo mmemme. Nna m nwa a ga-akpọ onye oke, akpọ onye oke na-ekere ụmụnna oke. Ọ ga-ebute mmanya ngwọ, nkwụ ọcha ma ọ bụ nkwụ elu. O butie onye oke ọbụla n'ọdịnala Igbo
before i were oke nye onye ọzọ, especially mmanya dị open, mmanya ngwọ maọbụ nkwụ elu maọbụ nkwụ ọkụ, popularly called kaikai. Igi nwa na-eke ga-ebu ụzọ gbabiri ya, ịgbabiri nwa. Etu esi eme ewu ọbịa ịgbanyere ya oke na-esere ihe ahụ my cup, ịgbanyere ya mụ Eze-Ana Ugochi tubelu, ịgbanyere m ya. Ekene m ndị egere na ndị mbụ, kene ndị nna nna anyị ha, kene gods of the land, awụọ m mmanya anana nye ha oke ha. Ịghọtara ya? Ịgbanyezi ọzọ gị nwa na-eke oke aṅụọ, ka i wee gwa m nwa na ya mmanya bụ ife a na-eri eri na onwere ihe ọjọọ ọbụla dị na ya bụ mmanya. Then ịgbanyechazie nke a ṅụchazie, then ịgbanyezie ọzọ, ewepụtazie. Ọ bụrụ na m nwere iko nke m ewepụta, ma ọ na m enwere iko nke m enye m gị ike ọbụla, ịgbanyezie mmanya nke m nwa bụ okenye ga-aṅụzi. Imesịa nke a, ọ ntọala Igbo ka m na-akụwara gị. Imesizie mụ nna nwatakịrị a bịara ịnụ ma ọ bụ onye kwudoro dịka nna ya. Ọ bụrụ nwata nwaanyị nna ya anọrọzi, ọnkụl ya ma ọ bụ onye ma nwanne ya nwoke torugoro of age ga-akwudo dịka nna ya, agbarụzie mmanya gbanye na kọp. Ọ gbanye na kọp, ọ kpọzie nwata nwaanyị a na-agba nkwụ ya ụbọchị ahụ. Ọ gbọ ya si ya, nne mgbe a bụrụ mmanya a ka ije gosi ya onye bụ di gị. Mmanya ahụ ebinyerie, ebinye m mmanya ahụ, osuo mmanya ahụ ọnụ, ọṅụbiri nwa obere. Naturally o were aka kpuchie ya maka ijiji bie ya bụ mmanya. O wee bụrụ ya bụ mmanya wee jee chọba onye bụ di ya. Ọ chọtaruo onye bụ di ya anwa, onye ahụ bụ di ya ewere mmanya anwa narị ya mmanya ahụ o butere ya, nwụọ. Ọṅụcha ya, o were ego ole ọbụla o ji to show appreciation, o tinye na ya bụ kọpụ, nyere nwaanyị ahụ ọ na-amụzi ọbịa gba nkwụ ya, abụrụzie togeda chigha back to ebe nna nke nwaanyị maka ekpere, maka ịgọ ọfọ na ngọzi, wee nye ya bụ union. Ịghọtara ya? Then mana achọrọ m ka m kọwaziere umini ndị na ya bụ nkwụ aṅụrụ. Ihe e mere ụbọchị ahụ ọgbụgba ndụ, maka na ụbọchị ahụ ka mmụọ sibe nwoke bịara ịnụ nwaanyị na mmụọ ọdịnala dị na ngwurube nwaanyị a bịara ịnụ na-enwe ọgbụgba ndụ, na ha ga-agọzi this new family. Ụbọchị ahụ ka nna maọbụ okenye ga-agọrọ ezinụlọ ọfọ, this young family bidoro that day, na ha ga-ama ozuzu nkwọ, ma ozuzu eke, ma ozuzu orie, ma ozuzu afọ naanị ụbọchị na ha nọ, na ha ga-amụ nwoke, na ha ga-amụ nwaanyị, na ha ga-amụta ndị ụmụ nwa diana, ndị ya mechie akpụrụ nwa diana na ya bụ ngwuru, gọọ ọfọ na n'oge na-etere aka na ha ga-ebido nwe ụmụ nwa diana, gọọrọ ha ọfọ ndụ ogologo na arụ isi n'ụgbọ ọmụmụ. Ụbọchị a a na-enye ngọzi. Ụbọchị anwa ka ya bụ ndị egere na ndị mbụ na mmụọ niile nọ na ngwuru na-ama na nwata nwaanyị a na-anụ di. Mgbe nwa ya nwata nwaanyị a na-anabe di ya, ka mmụọ obodo anwa ga-esu ya, ime ya ihe arịrị, o wee baa arịrị, wee kpọkuo mmụọ dịbe nna ya, famili anwa enwee showdown. Onye agbatara na ọ na-agba, anyị na-agba famili, ma anyị jụọ famili onye anyị na-agbara afa, ọ famili emegburu nwaanyị bịara ije di. Maka ụmụ famili ya emegbuo nwaanyị bịara ije di, o bagharịrị tie aka n'ala. Ụmụ nwaanyị famili ya bịa na-eto emegbuo nwaanyị bịara ije di, o tie aka n'ala bagharịrị si na famili a na ụlọ ama afụnata ihe ọma, na ihe arịrị emere na ngwuru famili a emecha ọ na-enye nsogbu. Ụmụ famili mma, ọ na-enye nsogbu. Nwa ha nwaanyị ọbụla nụrụ di mụọ nwa ebe ahụ o delu ọnwụọ, tiri na-emedo wee chọpụtasị ihe na-eme na ngwuru ahụ. Mgbe mmadụ ole ma na nwụọ na eweje gbapụtazie n'afa,
wee solve what the problem jezie appease the family of that woman abịara ije di long time ago. Mmedozi ihe dị na ya ọnwụ kwụsị. Ihe nna-achọ ịkọwara gị bụ na-etu ha ka o si wee dị na ya bụ mmanya a na-agbanye ụnụ awụfuzi na ya ndị ụka. Nke bụ eziokwu na mmanya anwa at that point in time a na-agbanye gị mmanya anwa onwere poison dị na ya. Onye ọbụla sị na poison dị na ya na-aghọrị ya aghọrị, nwa poison dị ya na poison dị ya onye mbụ agbara ya nwụ agbara ya nwụ. Nnukwu nna gị anwa ma ọ bụ nna gị anwa binyere gị mmanya ka ije chọọ dị gị test kwa dịsị mmanya, so onwere poison dị n'ime ya. Ihe eji egbuchi ya wụ maka ijiji. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na iberiivuru mana gịnị ka anyị na-afụ n'ụbọchị taa, ebinye mmadụ mmanya ọgbụgba ndụ na-ejikọ the two homes, na-ejikọ the entities of powers, mmụọ nsọ nke nwoke na mmụọ nsọ nke nwaanyị na ọgbụgba ndụ. Ọ ya kpatara nwaanyị nwebere mmanya obinye dị ya nwa ọgbụgba ndụ ka a na-eme. Mana kịta akwụsịrị ime ụmụ ọgbụgba ndụ anwa, families bezie instead of mmụọ so ha na-unite the new family isozi nyanwụ di na nwunye nụrụ di na nwunye ọma esozi ha maka nwere ọgbụgba ndụ ọbụla. O so n'ihe na-eso aghasa marriages today. Ihe ụfọdụ na-emezi wee nye ha mmanya ahụ eburuwe n'ebe nke nwoke nọ ọwụfuo ya n'ala. Nke nwaanyị ebiri ebi ọ dị ahụ ya na ọbịa omenala ya yi nwoke ọbụla ọnụ okwuchie, oruzie ebe nke nwoke nọ si nke nwoke ya nkwana awụfuo ya n'ala, awụfuzie n'ala ha na-abụ ejide aka were ego tii na kọpụ jee nwochighala ohere. Mgbe ị mere etu a ọka ịma na onwere ọgbụgba ndụ ọbụla take place. So the entities of power from the woman a na-anụ na nke ndị nwoke bịara ịnụ ya nọ enwere ọgbụgba ndụ, so they are not backing the union. The implication bụ na nwaanyị ije ebe di ga na-emewu echi ịbịa not even mkpọkụ na agwụbe mmụọ dịbe nne gị because they will not come because it did not bring them into the union. Ọ ya pụtara na ụmụ nwaanyị nọ na be di ha na-ata afụ. Ị nwere ike ikwugbu okwu maka na mmụọ chọbe nne gị kwesịrị iso wee bata anya union ihe gbachitere ya azụ ime ọ dị even man ọ na-eme exist. So mgbe ahụ ị bịara gafuzie ihe a wochie m tikọp ụgba ndụ anwa ihe a na-eme na ihe ahụ mmemme a na-eme mgbe ahụ dị very important. Ọ bụrụ fun fair. Now ụnụ bụ ndị na-atụwa onwe ụnụ n'ụjọ ndị ụka na-adị ukere ebe chi ahụ ị na-efe dị iji atụ ụjọ na mmadụ nwere ike igburu. Ọ maka na ịmara iwefeta obe ịmara ihe ị na-eme ibelivu na mmadụ nwere ike jos etu anyị gbuchiri aka na mmadụ nwere ike ime poison etu ọbanye n'ime mmanya ahụ. Ọ dịrọ possible. Yes, ọ dịrọ possible. Ọ bụrụ na mmadụ nwere ike ihe igbuchiri aka wee tinye poison n'ime ya bụ kọp ị marụ na onye nwere such power kwesịrị ike igbu mmadụ mgbe ị nọ na be gị isend ya na ebe ị nọ. Ịghọtara ya? Such thing na ndị ụka na-atụ ụjọ too much. Those things doesn't exist. Ịghọtara ya? Those things doesn't exist. O nwee ihe ọbụla na m nwere ndị asị na ọ gbasịrị nkwụ nwere problem. Ihe na-aka ọsị ya so many things. Enwere so many spiritual things nwere ike ịka ọsị ya. O nwere ihe so nwere ike iso because na emezuru ihe kwesịrị ime iwe banye na alụmdi na nwunye. So certain things nwere spiritual implication nwere ike ịka ọsọ ma certain things. Mana ọ bụrụ na ọ poison na ụmụ mmanya ha ṅụtara ebe ahụ. Onwe poison ha ritere ebe ahụ ọ bụrụ for that mmanya anwa. It could be from food or whatever, mana ọ bụrụ from mmanya maka na mmanya anwa onye gbapụtara ya test ya nna dị je test ya. Etago and ebe a akọba quote me onwere onye etiwu poison n'ime ihe anyị kọbara. Ọ na-atụzi n'ụjọ important ọgbụgba ndụ dị na alụmdi na nwunye. Emechaa nke anwa mgbe ahụ mmụọ na-eso nwaanyị ejije di ejechazi ije di anwa mgbe nwaanyị bịaziri jezi ije di anwa ọfa ahụ aga ọrịa bido dibe ile ọmụta ụmụ nwoke mụta ụmụ nwaanyị. Then ụfọdụzi ụmụ ya anwa ọ mụtara be di ya anwa bịachi ya be ndị ọgụ ya ya ka a na-akpa alụ mmụọ. Ọ bịazie mgbe anwa nna ya were ọjị
kpọkuo mmụọ nọ na be nne ka ha gọzikwa ụmụazị awụ ụmụ nwa dị ala. Then ị mara na ihe a na-eme ụbọchị ahụ nnukwu mmemme, ọ ka mmụọ dị n'ikwu nne nwatakịrị a so na-echekwa ya ti adulthood. Ị ghọtara ya? Ọnya ka ndị Igbo ji eme, because na mgbe nne na nna ya gbara nkwụ amụtabara ụmụazị, so nke a bụ nke a gọrọ ha na di na nwunye a gọrọ ha ọfọ ka ha jee mụọ mụta ụmụ nwa dị ala. Na ha amụtago ụmụ nwa dị ala, akpọrọkwa ụmụ nwa dị ala ahụ bịa ha na-agbarụlọ mmụọ ka ndị ikwu nne gọzie ha, ka mmụọ ikwu nne ha wee sobe ha wee mee ka ụzọ ha wee ghelụ. Mgbe mmụọ ndị ikwu nne gị gọrọ ọfọ ife ọma ka ifeọma mewere gị, favor ga na-eso gị, mbuli elu ga na-eso gị, ihe ọbụla bụ oke ga-eru gị aka. Mmadụ ọbụla one of a woman enwere ike ịnara oke gị, mana ọ bụ na kpara na anakpa na ọfọ. Ọnya bụ ihe na-ebutere ndị mmadụ nsogbu dị iche iche ha na-enwe taa. Na-akpọkwu mmụọ be nna gị, na-akpọkwu mmụọ ikwu nne gị, daa ya backbone. Ị na-aga ọfọ na-akpọkwu ha, maka ana m achọ ịgwa na ihe na-esiri gị ike taa because you have not done the needful. Ime ihe ị kwesịrị ime, nke bụ eziokwu na ime ihe ị kwesịrị ime, mmụọ be nna gị na mmụọ ikwu nne gị echekwa gị. Mmadụ ọbụla apụghị igbu gị. Ị na-atụ ụjọ maka na ị na-eme ihe ị kwesịrị ime, ị na-akwụwa aka gị ọtọ. Ị na-atụ ụjọ maka na ị nwere ike ọnwụ na ị na-eme ihe a na-asọ nsọ na-edina relative gị ma ọ na-edina nwunye mmadụ. Ọ bụ ihe niile ahụ ihe ga-eme imerụọ ihe a na-agbakụdo gị azụ, a na-akwụsị ichekwa gị. Ọnya bụ na mmadụ mee anaghị ihe ọbụla ọba, mana ị na-emedo a na-asọ nsọ ana. Onye a dibịa na-agwọ ka e gbuo gị, ọrụ na ana ka ọ na-azụ ụkwụ. Onye a jeje dibịa ego ka ọ gwọọ ọgwụ ka o gbuo, ọrụ na ana ka ọ na-azụ ụkwụ. The land will judge. So your destiny is not in the hands of your enemies, it's in your hands. Mana ọ na-abụ imetụ ihe ụchụ, anabe nna ga-agbakụdo gị azụ. Dị afọ iburuzi onye kwuru onwe gị. Onye ka anyị so na-agba afọ, ị na-agba afọ, ị na-emezi ihe dị n'ụzọ ka ụzọ gị na-acha gị. Nke ọzọ nchọkwara ikwu bifo mmechie bụ ọ sị na ajụjụ ndị mmadụ na-ajụ m na my WhatsApp. Ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ, iwu eze nwaanyị, iwu eze nwoke, ị ga-enwe ementọ ga na-agaide gị, ga-abịa haziri gị ihu ọrụ gị, kọwara gị etu esi eme, haziri gị ihe ọrụ gị ka ị kwụrụ ka nwoke ma ka nwaanyị si akwụ. Ọ ga-enwe onye ga-anọghịntị gị, kụba gị ka mkpụrụ osisi. Ịbịazina na soshal midia na-emekasị ofe ihe, ị na-emekasị ofe ihe, ị na-emekasị na-amacha, ị na-emekasị a na-amacha etu ọnwa dịka asị na-enwere backbone. Ị nwere, mana nwa backbone ị nwere, ịjị ọsị na-amacha na nkịtị na-abụ ịmacha ji nwere je n'ebe ndị okenye nọ na-amacha nke ndị gbakọsịrị bid, ụmụ nwaanyị gbakọsịrị bid n'ụkwụ nke ndị eze nwaanyị. Mana o nwere ihe gị mmụọ gị na-eso, nwụrọ mmụọ na-akpa akị gị. Onwe ka esi gawa mgbọ, o nwere ihe ya aghọtawu. Ịghọtara ya? Maka na gị na mmụọ akwụrọ, ime ọ na-agbara aka achị ihe na-ata alụ. Na iburugoro onye akpọrọ ọrụ, ị ga-enwe mmụọ ya aba akị gị, ị ga-enwe mmụọ ịkụrụ mbamba, ị ga-enwe mmụọ ndị iji arụ ọrụ. Ọ ga na-ebutere favor, ha na-ebutere mmụọ bute, ọ ha na-ebutere gị ihe ọma dị iche iche ka ihe ọrụ chake. Ịmara na onwere ndị na-ebidoro ọrụ a, na onwere ndị ga-achọ ka agbalụ ihu ọrụ gị. Mara ịmara na anyị nọ na competitive world, na onwe onye ya apụtasị ọka ọgwụgwọ onye ka a na-arịọ chọọ ka ọ gbalụ ihu ọrụ gị. Mana ị nwere, ọ bụrụ na ị nwere mmụọ na-apịawa mmadụ azụ, mmụọ ndị bakịrị ihu ọrụ gị, entities of powers, ma ọ na o nwere dibịa ị mụrụ ọrụ n'aka ya, onye makwa ihe ọ na-eme. Maka na onye isi adịghị edu onye isi, onye pụtara ihe ka ọ haziere gị ihu ọrụ gị, haziere gị ụmụ entities of powers ga-enye aka wee na-apa aka ihu ọrụ gị, ka mmadụ ọbụla ghara ịgbara ihu ọrụ gị. Maka na adịghị ka ibe na ọ na-adụ agwa. Ị nwee ụmụ mmụọ ịkụrụ mbamba na ụmụ mmụọ ndị a niile ị na-egburu anụ, ọha ga na-apa akị gị, mee ka ị kwụrụ uru odogwu, kwụrụ ka nwoke si akwụ. Yes, ịkụzi n'ọta, maka na ọ bụrụ na ị kwụrụ sọsọ gị, mmadụ ga-agbara ihu ọrụ gị.
ịmara na destiny man na-ekpu ya egbu ịmara na ndị ofu obi nwere ike isi ka ibidokwa mana ụfọdụ ụha especially ndị eze nwaanyị ụfọdụ ndị eze nwaanyị bidoro ọfụ ụkwụ aka bụrụ ya aka ime mmacha anwa ihe eji aka kụtara onwe gị okwu ụfọdụ asị nnọọ ka anwa na-ege ịghọtara so ịchọọ dibịa ga na-aba akị gị ịchọọ mmụọ dị iche iche ga na-aba akị onye dị very honest ga-aga ede gị ka ị mara ihe a na-eme ịfụ na ọ dị na-akwụgharị maka ị na-akwụgharị na-akụ ụta maka na ịkụ ụta adịrọ mma ọgwụ maka ajụjụ mmadụ jụrụ m na soshal na WhatsApp ka anyị kwuo na m meghaza ya ka ndị mmadụ wee were mụta ihe too onye ya ọwụrụ na ị nwere kọl ịnibi onye ya epututu ịpụtazi na asị na ya onye nwe ana kọlụ nọ na be na-emekasị ihe obi egwara ya nke a mmekasị gị na-emekasị ndị Igbo na-akpọ ịgba ọsọ agwụ a na-akpọ ya na-eji amụ ọlụ yes ị nwere agwụ yes mana ị ga-agbado ọsọ agwụ n'aka dibịa mara ihe ọ na-eme ka o duzie gị ụzọ ka ị ghara imekasị na-ebutere onwe ụjụ na-azọ ya okwu ebe ị kwesịrị ịzọ ya okwu dọtara ya ihe eje mụọ ọlụ ọgwụgwọrụ ndị na-arụ n'ụka ọbịa ha na-eje seminary school ụfọdụ eje theological school ka onye ka gị na kụziere gị ịmachazi na ikweidebezina na okpugharị ekwe okwu dị nwere kọ n'afọ na-edesikpa ọka esikpa onye mana o nwere hierarchy ekere ọrụ eke onwe mụnwe onye ka ibie n'isi na isi ha gwụkwọ n'ọnụ ka a haziere gị ihu ọrụ ka i wee kwụrụ ka isi akwụ ị ghara enwe rụcha ka elefant idie ka ọkọ ọ ga-ama akwụsị ebe a nwa ajụjụ ọbụla ị nwere n'ihe a nkụzi taa gbasara ije ikwu nne gị ndị ụfọdụ na-akpọ ya ije krismas mana ezigbo afọ ya ahụ iji alụlọ mmụọ ụfọdụ so na anyị bụ ndị na-agụ mmụọ na-amụsa amụ gịnị bụ mmụọ akwụkwọ ndị ụkọ bịa kwụ na Chukwu bụ mmụọ gịnị wee ịgọ bụ ide akpọkụ so onye na-akpọkụ mmụọ bụ onye ọgọ mmụọ gbama onye ọgọ mmụọ mma azasi ike yes ọ bụrụ na m na-agọ mmụọ etu a ka ọ dị maka na Chukwu bụ mmụọ ị nwere ike gị nwa adịghị agọ mmụọ ọ bụrụ ị na-agọ onye nwanụ kwa afọ onye ị na-agọ nwa mmụọ esi na ọnya ka ị na-efe mana ọ Chineke nke pụrụ ime ihe niile nyenwa bụ mmụọ na ọnya ka m na-agọ so inwe ajụjụ n'ihe a m kwuru taa sendịrụ m meseji ọ bụrụ na inwe meseji ajụjụ n'ihe a ma ọ n'ihe nkụziri gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo sendịrụ m meseji 08057837672 Ugochi tubelu Oraifite ya gazie ọnụ mba ka ihe eji na-enweta m onwe ebe ọ bụla ifuru meseji ma ọ na Facebook mana ọ bụrụ nọmba dị na ya nwanne ma na ọ bụrụ Eze-Ana Ugochi tubelu ya gazie chetakwa ịnwekwara ike ịkpọ m video call yes because we are so open ya gazie n'ọfọ daalụnụ